na o nwere ozi dị mba nsị ka nzie onye ọbụla bụ onye Igbo nga ntị gị ọfụma. Ọ bụ na Igbo onye Igbo tọcha ntị gị ọfụma, ozi ya bụ maka gị. Enwere vidiyo mmadụ zitere m n'ụtụtụ a. Enwere onye a na-eti ife. Enwere onye a na-eti ife. O nwere nwatakịrị nwaanyị ji ya na shọpụ mmadụ je zuo ori, wee jide ya wee na-eti ya ife. O wee na-asị na ọ bụ SS, na ọ bụ SS. The guy na-eti ife ma ọ ghọtakwara ife ọ na-egwu. Mana mma na nke nwaanyị na-eme vidiyo tupu o tibe onye a ife dị ka ọ ghọta, o wee sịsị kwụsị iti ya ife. Ozi m wee bụrụ gịnị? Ọ bụrụ na ị bụ nwaanyị, tupu gị na nwoke abịa ka unu kwaba iko nke mmadụ ịtụ ime, unu ejiri okpu, gbaa mbọ ka ịfụ na gị na onye ahụ onwe ka nwa si wee bata na unu ama amụ SS. Ịma na ya bịa bịa dị ka ọjụ natara oyi. Onwe mgbe a na-ekwu bịa ndị na-aya SS na baanyị karịrị akarị, and ndị dị otu a na-anwụ ọgwụ kwa ụbọchị na-agba onwe fa ọgwụ. Ị ga-agwa m ụdị ego ị nwere na baanyị ị ga-eji na-agba onwe gị ọgwụ. Ụfọdụ kwa nwe ka ha si enwetakwa ọgwụ free, mana ọ bụrụ mgbe ọbụla. Ụfọdụ fa na-edi ya ego. Ọ bụ na nwatakịrị nwaanyị a ji wee je zuo ori na shọpụ mmadụ ka o wee zụta oge eji wee je gbaa ọgwụ, ewee jiri ya wee tibi ya ife. Ka o kwubeziri ife dị otu a, obi wee megharịa ya dị gaghị na-eti ya ife, o wee lapịa. O nwere ajụ m chọrọ ịjụ. Akwa ifuru otu a Naijiria si wee dị kịta. Onye ọbụla na-esiro na famili ji ego wee bụrụ SS. Ọ bụrụ nwaanyị ọya na-agba achawo, ọ bụrụ nwoke ọya na-ezu ụmụ kirikiri ori ya, ọ bụrụkwa ori nke iji egbe, mana ụmụ kirikiri ori ya na-ezugasị na shọpụ ndị mmadụ, ụmụ kirikiri wa ya ọ ga na-eme ya. Ọ bụ na o mere ịma na ọ ya anwụ ọsịsọ. Ọ bụ na o mere ịma na gịnị mee ịma na ọ ya anwụ ọsịsọ. Maka na ọrụ ego ole ka ị ya na-arụ, kedu afịa nwe ị na-azụ ihe eji wee sustain nwe ife dị otu a. Ọ ya ka m ji wee sị na ozi ahịa ezibe kịta bụ kedu ka o esi wee dị mma. Gọvanọ Adaeze Uti nke Abia steeti, onye o doro anya ọbụla anya na ife ọ na-alụ ejiri ugogbe enene ya, ka a mara ife aya eme, ka a mara ụta ya esi na-enete ndị nwere ọya dị otu anya. Mmadụ iji ego ya wee na-etiri itu ụdọ ọya, ihe ama ụdị ego onye afọ nwere, ihe ama ụdị ego onye ahụ marụ na nke a bụ ife amụele mmadụ na ya. Ọ bụrụ onye na-aya kidney problem enwe ike si n'ife o ritere n'ọnụ. Ọ bụrụ onye na-aya kansa enwe ike asịkwa n'ife o ritekwu n'ọnụ ka achọbụ. Mana onye na-aya sickle cell, gịnị ka ihe asị na onye afọ mere? Akwa mpịa na mmịa gbakọtara ọnụ kwakọọ iko mmụọ ya ife dị otu adị ya na-arụ, oje ya bịa. Ịma na eburu ozu onye ọzọ na-aga dị ka ebu ukwu nkụ. Aya emerụ ndị na-aya sickle cell ebere karịa ma ndị kidney ma ndị liver problem. Because ndị kidney na ndị liver problem emetụna n'obere enjoy tupu ọya dị otu wee bịa. But sickle cell na-ebido mbọsa amụ gị iwe ya bọọ ya. Kịta onye ebido mbọsị amụ gị ya bọọ ya. Ọ bụrụ a na-ego adọrọ n'ezinụlọ ị na-ene onye afọ anya, iya mana onwe ka onye iya mana onwe ka o si wee dịrị ya, ka ifu ebe nke a nọ wee jọgbuo onwe ya. Onye na-aya kidney problem nwee ike obigo ndụ 20 years ma 10 years before ya bịa, ma obigo 15 years o nwee ebe ma 5 years ma 2 years sef. Mana onye na-aya sickle cell na-ebido mbọsị amụpụta gị ozugbo ọya adịgo gị narị, iya bagokwa ọya n'ụlọ ọgwụ, iya bagokwa ọya n'ụlọ ọgwụ. Enwe onye mma na-aya ife dị otu amụ na-ejekọrọ agwụ. Oge niile ọ chọrọ ego, oge niile ọ chọrọ ego, maka na kwa ụbọchị fa agbagbugide onwe fa ọgwụ na-arụ. Otu iyi nọ kịta ka anyị wegoro ya n'ọgwụ a na-ego 1,000. Kedu ụdị ego igwe na be anyị dị na-ego ọgwụ a 1,000? Ka anyị wegoro na 1,000 ka a na-ere ọgwụ a na-agba everyday. Ma ndị mmadụ na-arụ ọrụ a na-akwụfa 50,000, ma ndị mmadụ na-arụ ọrụ na-akwụfa 100,000, even ma ndị a na-akwụ 100,000. Onye ogene esikwu na 100,000 na-ewepụta 30,000 or 31,000 wee na-ego ọgwụ everyday. Onye dị otu oyi emenwe. Mana ị mana ife na-eme ndị mmadụ anya ode ewute ka anyị bịa tibe mgbe anyị aja ọsọ na-abịa. Ife mere eji eti mkpu ife ndị nke ọzọ bụ ndị nke ọ tarila arụ, mana ndị sickle cell na-aka ebe akwa. And nke fa bụ na fa amadugokwa na etere igbe etere ose na ụda adị ọkwa ekwe ebe nke asị ka njọ. Ọ bụkwa na ị na-ayị yagide ka ị dịrị
na na ị mana ọyị ị na-aya kịta ị na-anwụ ọgwụ na ọ bụrụkwa ka ọgwụ a mee ya ka ọ na-ahụ ifuru ebe ọ nọ wee jọgbuo onwe ya na ọgwụ ị na-anwụ abụrọ ka ị mee ya ka ọ na ịnwụchagodokwa ọgwụ a enwekwa mgbe oge eru nwanne gbadaba so ị nọ n'ụwa na-ebe akwa na nsogbu gị karịrị akarị ma a na ndị ka mma bụ aja dị n'ala maka na enwere ọya na-aya gị onye nwere ọya na-aya ife ọzọ sokwa anya bụrụbụ nnọọ faịnansị bụ problem onye abụtue enwe onye na-enwe nsogbu ego mana ịfụrụ nke ọya nke a ka onye ọbụla ga na-ayọ Chukwu ka ọ ghara ịbịa nso ọya ịfụrụ ọya nya bụ problem ọya ka mmasị gị na-abụ problem enwere n'ụwa ewepụ ọya ife ndị nke ọzọ bụ aya na-eme na ọ bụ na iwu achụpụ gị n'owu na ọ bụrụ na ilu ịlalụ ndị mmadụ alarụgo n'ilo ofo ya ezi onwe efe mego ofe ị na-aghọta ọ bụ inwe efe ị na-eri onwe ka ije n'ime afọ ebe a na-ere akpagara ka iwere kọpụ jee ebe a ka ị ghara ịfụrịrị onye ga-enye gị ije saịdị ebe a na-amọ shuga enwere ọnata ka ị ghara ịfụ onye obi ya emere okirigo obere shuga ma ọ na-amakasị ijekwu ebe a na-ere gara ụtọ enwere ọnata ka ị ghara ịya ayịyọ ka ị ghara ịyọta mana ịfụrụ nke ọya so ife onye na-aya ọya mere ya ebere ife onye na-aya ọya mere ya ebere na ọya bụ the worst thing ọya bụ a na-ekwu na okwu mmadụ inwe problem ọya bụ problem ọ bụrụ ịda aya ọya ka gịnị bụ problem gị ị nwere ịchọrọ ịlụ ụlọ ịchọrọ igo moto nke a problem onye ọbụla niile nọ n'ụwa na mana nke ọya bụ individual dị na sọntụ enwere kịta mana gị na-ekwu okwu na mgbe ndị nọ n'ụlọ ọgwụ a na-achọ ka eji weta ego a ga-eji bepụfụ ụkwụ ka na-asị na jee nụ gbanyeta ego ka e wee bee mmadụ aka ọ bụkwa na ọ ka e wee gwọta ọ ka e wee bepụ ofu aka ka ọ dapụ adapụ a na-achọkwa ego nwa achọ ya ka ihe eji wee mana nwere ife jọọ njọ ka ọ ya ịma onye arụ dị ama ife Chukwu mere ya onye arụ dị amara ife Chukwu mere ya onye ifuru na-eti mgbu chi egbu eji wesị na ndị ọgbụ ya arụcha n'ụlọ na ọrụrụ ụlọ mana ndị ọgbụ ya nwụrụ anwụ ọdagụ ndị dị otu a ndị ọgbụ ya kpụrụ ise ndị ngwụrọ ndị ogbu ọdagụ ndị dị otu a ozi ya ada atọ n'ụlọ ụtọ ndị be anya chọkwana ịnụ ụdọ ozi ya o nwere onye chọrọ ịnụ ụdọ ozi ya nwe dịka ụdọ ozi ya bụ ọbata sọsọ ndị na-aya ọya ya ghọta ife anụ na-akọwa onye arụ dị na-egwu ife iwe ga na-egwu ya agbara nje ife ya na-aka abụọ dị ife chọrọ ịnụ ịfụrụ onye arụ dị ị na-ekwu okwu helt ọ bụrụ ya ka ị na-agba onye ọbụla arụ dị ị na-ekwu okwu helt ọ bụrụ onye arụ dị ka ị na-agba nobody takes it serious arụ adị mmadụ otu ị na-ekwu okwu helt na-akọ onye aghachighị ka anya na-akọ ife onye a na-echegodi ka o esi wee bute ike ichefuo na arụ ga-adịgodi gị tupu i wee mee ife gbasara ike enwe vidiyo m fụrụ ife a na China onye ojii ọ batara na chọpụ tupuru ana na-aṅụ mmụọ mmiri ka ọ bụ mmanya nwaanyị ọ da ebe anwụnwa ife a bụrụ BP ọ bụrụ high BP ọkụgụ stroke onwe ike kụkwa gị hata atak bụ ruo BP na-abịa ịpịakwala na ozugbo nwanne gbara ife niile abụ ọya ndị mmadụ na-ayị ya ife niile ifu bụ ọya ndị mmadụ na-ayị ya mana gị na onwe gị arụ dị gị but ị dọrọ happy onye jụọ ekede ife ịchọrọ igo moto nna anyị ịchọrọ ịrụ ụlọ ịchọrọ ịkwapụ n'ụlọ ọ bụrụkwa na ife na ọ dị bad mana ọ ka ịma na-enwe ndị nọ na worst situation a na-ama ife anyị eme so ọ bụ na arụ dị gị kene Chukwu ife ya gbara m mbọ tata bụ na onye ebe n'akụkụ gị ọ bụ na ọnwa onye nwa na-aya sickle cell izite ozi maka enwere onye mkpọ na mba Amerịka ọ sọ na ya amụ ife anyị eme maka ya maka na ndị dị otu a kwesịrị ka a na-enyefe ọgwụ n'efu osiri ofa n'aka yi n'eluigwe ekwesịrị ka a na-enyefe ọgwụ fa atagbugo onwe fa n'afọ oge niile anyị na-achọ ndị ajadu a na-enye ego ana m esogbu m enye mana ndị na-aya sickle cell neglect these people na society anyị kwesịrị neglect these people marụ na ndị dị otu wee nwụrụ kapasị wee tinye onwe fa na destin fa n'ahịa ife a bụ two adult bịakọrịtọrọ ọnụ maybe out of stupidity maybe out of ignorance mụọ nwa wee mụta ife dị otu anyị arapụsị fa ka bataba afọ chegoro otu arụsị adịghị ma onwe ka isi si wee waa gị ma ọ malaria ya gị ma ọ typhoid ụmụ kịrịkịrị mpịampịa ọja ya wee chekwa gị moto onwe gị marụzi onye na-aya arụ everyday ka isi wee chọ ka arụ ya esi wee dị ọnya ọ ndị a na-ekwu okwu fa vidiyo a ma atọ bụ ụtọ you are not even interested
maka na ọ na-eme gị a na-ekwu okwu health onye arụ dị mana mgbe arụ ya bara gị ị ga-asịsị were ife niile ị nwere ụwa ma ọ bụ na enwe ife inwe ka ị wee nwetagodo onwe gị ka ị bidokwa n'isi mana ịdị oke a na-asị gị na ekwe zeere ife dị otu a zeere ife dị otu ọ bụrụ gị ka a na-agba. So biko onye ọbụla taa ga gọvanarị esi uti na vidiyo maka na onye ahụ bụ onye odogodo anya n'anya na ọ na-agba mbọ ka ha baa dị mma. Ụmụnne anyị na-ayasị ka osara atagbugo onwe fa n'ahụ. Ụmụnne anyị na-ayasị ka osara atagbugo onwe fa n'ahụ. Ọ bụ na ọ nwere onye nọ gị na-akụ na-aya ife dị otu a, you won't understand. Ọ bụ na e nwere onye nọ gị na-akụ na-aya ife dị otu a, you won't understand. Ebe o si ka njọ na onye ahụ atagide afọ ofu ụbọchị asị ya he ọpọ na afọ niile ọ tachakwa ahụ amụọ gị bido taba afọ asị ngana fa na-adị 2 years 3 years na-ata afọ mgbe ọbụla fa na-ahịa arụ ụfọdụ asị na onye ruo arụ na nwe otofe ya asị ọ mgbe a na-agba ya na onye ruo 21 years otofe nwanne nwe ife a na-etofe enwe onye ife a na-etofe kasị ama onye n'oru most 40 na ihe kịta azụ o jideti njizi iwe na-adọkasịsị onye a na-agba gị azụ ọnwụ ife na-aza detin na-adọsi ya adọgwuchi iwe ịfụsị ya kịta anyị manyị nọ ife ọ bụ maka na ezinụlọ ya nwere kasị wee hazite onwe fa mgbe so mgbe afọ ife ya mana ama mana kịta m na gị na-ekwu okwu ịfụsị onye a kịta ịmarụ udogo anyị na ọ dịkwa ka nwanne ị na vileji ọbụrụ ọgbọ ọbụla na-achọ ndị ajadu ọ bụkwa na ama achọ ndị ajadu mana chọọ ndị na-aya sekose chibido chọba ndị dị otu a nwaanyị ajadu nwee ike mgbe di ya nọ ndụ di ya ka na-egotegoro ife na iri ọ na-ebegodo enjoy di ya wee nwụzi obere afọ wee bịara ya mana onye na-aya sekose na ezinụlọ ya ejiri ego ndị dị otu a kacha wee taa afụ nụ asọrọ ngasoro ụwa dị consign faso na ndị tara ezigbo ha afọ mana ife na-aza na mmadụ na evrido ọdịrọ healthy chọba ndị dị otu a jụba obugodu na ịchọrọ ka gị na onye amarụ nke kwuru na-akpa nkata bụrụ enye obere akaụntụ na mba onye a enwere otu ihe esi wee nata enwe onye ịma na ogbe ma n'obodo gị na-aya ife dị otu a ime otu ihe esi konụkọta akaụntụ na mba onye a ọ bụrụ n'ọnwa bụrụgodo oge esi mgba na nke a were iwu ugbo iri ya na nke a na iwu ugbo iri ya o nwere ike sef ọ ya ama onye ịbụ ọ bụrụ ịchọrọ ka iyi introduce onwe gị to that person mana enwe onye ịma na-aya isi n'azụ gbaa mbọ nweta akaụntụ na mba onye a ọnwa na-agbụrụ ada ogwu iti idere ya for support medical support ewere ya dị ego ihe aghọta ifefe na-eme agabighị ya abụrụ dịgo oke na ị na-akpụ isi na-akpagharị fe na-akọmplenu maka finance onye ọbụla na-akọmplenu maka ego enwebedo onye o zuru mana a na-ekwu okwu sickness bụ few some people na-aya ọ bụrụ onye ọbụla but finance bụ problem onye ọbụla na-aya 99.9 ndị mmadụ kịta na-aya financial problem. All few people ji ego but ifuru nke ego ndị na-aya nsogbu ego karịrị akarị ụbọchị a ka mmadụ gbara ọtọ gbatesị ma gbara ntị biko na ngwa ka o si wee dere ya gịrịgịrị nsị ọga ịbọsị na ọchị imebe ndo nọcha na isisi ya ka ọ dịgoro n'ụtụtụ a mmadụ kpọrọ m na-asị m na ọ chọrọ imebe ndo ka mmadụ kpọrọ m na-ayọ m ego ụlọ ọgwụ egwu ife mgbarụ ndị mmadụ eme vidiyo akacha ụmụ nwaanyị enyezina mmadụ ego bedde sọsọ ife ya na-enye mmadụ ego bedde na bedde ka random mba maybe onye chọrọ ime 40 years onye chọrọ ime 60 years 80 years 100 years ụmụ ife but ifere ụmụ kịrịkịrị ụmụ agbọghọbịa enyezina anybody ego bedde inyekwa mmadụ ọzọ chukwu akpọ ọgụ ọkụ enyezina anybody ego bedde ife abụ madness onye na-enwere ego ejuwe celebrate bedde ya chu forget about bedde ụmụ nwoke agbakwa m unu ya onye ọsụkwa ya bụrụ enyi gị nwaanyị onye enyezina mmadụ ego bedde onye na-enwere ego eji bedde chu forget about it orodadde oke na-echukwu ọ bụrụ pịa ọta ka o nwere ego ogote ife abụ dị na-eyi echu appreciation na ịfụrụ arụ onye ọ bụrụ onye saba aka ndị mmadụ abịa na-ebunye gị onye enyezina anybody ego bedde enwe so many people na-aya arụ n'iduru ego onye na-enwere ego eju celebrate bedde ya nọrụ onye na-enwere ego ya eju celebrate bedde ya nọrụ inweta enyi nwaanyị kọtụrụ pati vidiyo gosi ya ọgwago okwu bedde do not give her enye ya ọ bụrụ na nwunye gị nke adịwa ka ichi nwunye gị chọọ nwunye gị sọnta ma ọ na-eme bedde
When if Roman Piam Jagana Margafta under 3 months, home and a bed. Une supports na those rubbish. Fabo madness cop. People na ya say say na ba you want to get tefanya. People na you want to get tefanya. If you want that after 3 months or so on the birthday we ego. Or whether je make cake work at them mad research ye get chota kwa na kwa ganda money again. Oya na dey okay na celebrate birthday. When na ka stand be on our feet na celebrate. Wake be the kuzi celebrate birthday. And obro ni celebrate birthday na we be we. No na enye people stress about finance because you should give birthday. Something na bro once. People will feel uncomfortable around you because each of you celebrate birthday. All madness. It should stop. There were so many things they need the person. Only way you celebrate birthday also give blue private jet. That is your business. But on keep your tax spend the money because if you wine and give as well, one year more than 50 contacts in a phone here. Only for birthday or war finding a message. Support for birthday, which is useless birthday. Then I said, you look at the for one day, check his support to these people. And then we look at the check his support to other man busy. I'm not gonna want to get about their number, get you also maybe the weary ego. I'm gonna say the carry, you don't care, they need is stupid. If the care and put it on yen on number, aka. Obori na tawanya ode gi kiechi do ga nge ngara igworo maka na enya asonte sim na ibe kiare mmanu no Ghana village ga fande mpa mmadu ndị mmadu na ebe ata hafu nobody is supporting them odo ebe ego ga na edu no ifu nwanyị tata echi agba ga na phone na emebe di iwu ego osidisi onye na-enwere ego imebe de ya ala we even reach na mmadu ru na number even like 40 years 50 years 60 years Umuran number in wiki. About about so 33 years, 34 years, 28 years, 20 and then socially. Only then when they go to celebrate that birthday. Nyala pia. Onya me rotu an nokota. Off ya lazy botar mother is no only birthday because support why that's na body miss. If for that oh mudi won a wemi. Only na happy of God and you Emudi won a women a young girl. Now, bro, you stand the golf man nandoge. A woman a phone. Nine me birthday mubicon. That in the women's way because even they check him. He came with an ego. And I just got them money ego. You can send them money ego maybe. In we can attack them money. We have to pay 200,000, 500,000, 100,000. Depending kiss you are one. Obia kage where they are bahafia. Jego if you go try if you list a cia that day. And you continue while for the is your bagam. Is your bagam. Onya support us na anyone over na name birthday. Oh man, Ruema one neg one yo. Ruema one upon one neg one mba. And with so many things I get, me carry na support rubbish birthday. Only over na name where they go age me birthday no why. Obuno rebe de ndema na tax ya cha ndema ita cha ndema de where celebrate your birthday. He celebrate your birthday e tala powerful. Man obu na ibe as a woman be na pata ga ego. Ni dey disturb people for finance. A root at a birthday. One is my birthday. That one Lurugi. But on Kade na task and them mad at them na 2021. One young girl bar also good money anaba. A merchant chopped on what I carry about orphan. On ma. Even no money and udabro. After 3 months, one of these get just number at the go over so about the big on home way for you. Monsieur, I can never not to him birthday mobico. On way from 1 year. Nso yo keke kiss we chori me nwa na abo ife nwa bokatara na abda ebe 180,000 si mmaro na mesi we support am support nkwa ndo ozo ga enye nwe se ka njuguri ga aju so otu ye no kita this 180,000 abata ga aka ife ga emeketa abi ije gogocha ngwongwo na ngwongwo go cake go mwe on dem body said we this bed I say yes say picture nsi akwe mo nsi ali chara ga mo osu ga ebe menja bod nsi na mara ife. So you make that birthday, in Orpanas, the same spot, you know. Why not you the Ziega? Obugani the money fee age the ego me. Napugodi and I can't took it. Oh, I mean, I roll. It's never knew where ego do to an account took it. Carry a nearly Sadia that day. Norpana square one, ebeno.
What I can say about now invite second mother, there's nothing she can do, no celebrate the birthday. And see how to do it. And you may go that time. And you may 20,000. If I'm going at 2021, and you may 20,000. After 3 weeks, what I can get bomb on a phone, some abundance and then we go to it because I rather here. Open up with a match or I'm much or I'm broke. Onye nyere advice here. Egi na akwado iju eje mebede weru na ego adebe na account get just lapia chefu obede just that day oburu pictures emo you go do something tanka aga no need isi na ị na-eme cake kpọkaba ndị mmadụ ụmụ ife niile ogelo ntị oje mecha ya sim no na ya mgbe ka ọ nọmba ọzọ kpọm iya fa ndị mmadụ ego ụmụ nwaanyị na-achọ ọkacha ụmụ nwaanyị ego fa na-achọ bụ ego fa ga-eji wee celebrate birthday. Iya fa nwaanyị na-enwere 1,000 na akaụntụ ya o mee birthday 500,000 mee birthday 300,000 ọ na-afịa oyiri mpepe akwa na-aga otu a I'm not the birthday I'm not the celebrant I'm the celebrant friend I'm not this one a na-esi ya picture ọ na-amụ ama na-eme video emechaa ndị mmadụ erisasịa ndị na saa ije na akaụntụ ị ga-adịrị ebe a obidokwa ndụ n'isi kedu gain ya ọ bụ na esi yes tata bụ ụbọchị ahụrụ achọrọ m ịdị happy ịchọ something mecharakwana ndị egosikwa na ịdịkwa happy na ụbọchị ahụ gị kenekwachu mana ọ bụrụ nke waste because that money bụ waste ka ọ bụ mana ọ bụ na ịkpata gị ego na ị nwere ego ịchọgoro iburu 1 billion naira celebrate your birthday iru o ruru gị but apart from that no ụmụ nwoke onye support na ndị nwaanyị chọọ ime birthday ọmụ na ekwe so birthday enweghị ike support ife dịka maybe mma mmadụ chọọ ime ife dịka 80 years birthday 70 years birthday ụdị ife dị otu ụmụ ike ọ na bụrụ ụmụ kịrịkịta ụmụ nwaanyị jụrụ ebe niile na-eme ụmụ birthday 20 something 30 something na nwanne onye na-eme ya sị gị na-akụkwa ma 40 something ọ bụrụgodo enyi gị nwaanyị enyere ya ife mmeji wee sị gị gotere nwunye gị birthday gift ka gị na ya yara ya n'ụgbọ ọgụ nna gị ụlọ eziokwu ịbụrụ nwoke ịfụrụ ụmụ kịrịkịta ụmụ nwaanyị a niile na-eme birthday ọsọkwa ya bụrụ enyi gị nwaanyị do not support her ọgwa gị datin sef ịchọ kọt waya fon na ntị this is not too much ịyafụ nwaanyị na-enwebe ife achieve na ndụ a na-ata afụ ọ na-aka aka celebrate birthday ka o wee ka ndị friends ya wee maa na o celebrate birthday wute ego nakọtachara ndị mmadụ okwu ego ọ bụrụ ego gị ife sọrọ gị were ego gị mee ego ị nakọtachara ndị mmadụ ka ị chọrọ iji wee celebrate birthday imechikwa ebidokwa na square one ị ga-afụ onye squat na one room mmadụ ọ na-celebrate birthday obi aka onye squat na one room mmadụ ọpụta dị ka ebe 100,000 ma 120 ana m ekwu ndị obere ego godi je na-celebrate birthday kpọkọ ndị mmadụ egote keeki happy birthday to you awa keeki ekedikata keeki see picture ndị mmadụ ata na saa echi otu kwuru na ya dị chọba nwoke onye sendịrị meseji nwoke ọya ya ego ọ bụrụ na tata birthday gị onwe ka ndị mmadụ si wee chọgasịarụ gị ụmụ gị ego kwụghasịarụ gị ego napụgoro ya na akaụntụ ego dị na akaụntụ bụ ụwa ya na-emebi ego dị na akaụntụ gasị ewu mbili ya na anwụ lapụgodi ya ofu ụbọchị chukwu nwe ike ma ọ bụ mmadụ nwe ike na ọ na-akụ kwuo something ịgba na ego adị na akaụntụ gị na-enwe ife ihe eji nwe ya wee mee were ya bara onwe gị uru bọtụ fa ya lekwa obede ifufe ọ na-alụfa ka eme bedde ọnya mere otu a nnọkịta ya bụrụ nwaanyị kọrọ akọ na ị na-eme bedde bịa mana akọ enweghị m ike inye gị chichu otu a nọ nwere ego ya kịsị gị jesere wete bedde ada aka ụda aka mba dị m aka ụda aka na nwaanyị meje ego ji jesere wete bedde ebe afụ karịrị ụwa nsogbu karịa ọ bụrụ your own personal money ka you decide to celebrate birthday fine and good. Don't disturb anybody because you choose to celebrate your birthday. You have madness ka ọ bụ birthday bụ na ị dị happy na ịfụrụ afọ ọzọ n'ife niile na-achọ n'ụwa so you need to show appreciation to people. Enwezi ndị chọrọ gị something for achọghị but do not call anybody on the phone because na ị chọrọ ime birthday
ife a bụ iberibe ka ọ bụ. Ụmụ nwoke ka nji ife eji wọnụ na ụmụ nwoke ọnụ maka a na-eme desin. Nwaanyị nwee ike nwee 50 contact na fon ya. O kwadakwara ala bedo de the same message forward wara unu niile. Unu agba ego nye ya, o were ego kwa bedo. Onye chi celebrate birthday on his or her own, fine and good. Ijebe ba fire ni icho igotere onye asonte, igotere ya asonte. But nke ịbịa ka atụkọchaba ego, mana enwe ndị na-aya sickle cell. Enwe ndị sef inye for 1000 ụdị ekpere fa ga-ekpere gị ndị dị otu anọchi fọrọ ndị dị otu onye na-celebrate birthday ya. An adult na-enwe before achieve uche birthday bụ first celebration ọ chọrọ ime n'ụwa. Birthday lapia onye chi mewute ego ya fine, but do not tax people. And ụmụ nwaanyị ewegoro ya ka aka ọrụ mgbe ọbụla a na-eme birthday, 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 mgbe ọbụla a na-eme birthday. Ada support onye na-eme birthday. Inwe gift inye ọnya, but ọ bụrụ ife a na-support a support. Aya dị chọbụ inye gị 500,000 ka iwe celebrate ife ahụ nwannes ka ọ bụ. Inwe gift ị chọrọ inye onye na-eme birthday, enyi ya. But ọ bụrụ ife a na-ata asị mmadụ. Onye ọbụla kpọrọ ala gị na fon gwa gị na ị nwere mgbe dị otu a bụ birthday ya ka ị mara ife ihe eji wee support ya, enyere onye achịchị. Ọmụ akwụrụ ya. Onye akwụo court pụta this part send just send ya onye ahụ. Ọ bụrụ onye afọ adọrọ financial okay to celebrate his or her birthday, you should forget it. Ndị mmadụ kwụsị ife a na-eme, ị afụ nwaanyị gịnị ya kpa nkata after 3 months ọ na-eme birthday. Ịgbagharịba chọba onye ị ga-ebi ego ka ekwunyere ya ego ka o wee mee birthday. Nwanne arụ adọrọ gị. Mụ na-agba gị eziokwu, arụ adọrọ gị. Enwe one guy nọ na this page emecha ode soza ya ebe a nyema maka ifo this guy kpọrọ m one day sị m agbara nza na ọchị celebrate birthday ya. O nwere ka the things wee daa m n'isi nsị ya nwanne arụ adịkwa gị. Ọ sị m na arụ dị na ọchị celebrate birthday, nsị ya celebrate birthday gị na. Ọ sị m na ka ọ wee mara m otu mmesi wee support ya. Nsị ya nwanne otu ihe nọkịta nwaanyị ọ bụgodị nwaanyị sef a na-ekpegodi dị ibe otu ihe nọkịta nwoke ịkpọ m na fon ka mmadụ otu mmesi wee support wa gị wee je celebrate birthday gị. As a young man ka na-agba mbọ ike nwebere ego ife ị na-eche n'isi gị aka ihe esi wee celebrate birthday. This guy webe iwe ruo mbọsị na-eme live video, this guy ebe na comment section na ife mmeri ya wee sị ndị mmadụ ka anyị kwụsịkọrọ topic a na-etiri that day ka m gwuru maka onye ada kọmenta na-enyebere onye ego na my page. Onye ekede ego more than 3 times and the receipt dị nye just omeye ọnụ sị na-asị na o ketebere ego na this page. Unu amụ ife na-ewu ya iwe na ọ sịrị m support ego mebe dị si ya si m na-akụpụ na ife na-ewu ya iwe. Ndị mmadụ wee were iyi ụdị iyi ndị mmadụ kpọdara ya that day. Ọ ba ka ọ nọ sị na-arịọ biko a man m support ya ka o mee birthday. So o butelu cake or invite ndị mmadụ adọba na table a na-agụrụ egwu agadi nwoke ọwa cake ndị mmadụ atacha onye ọbụla na ọ bụ na o ji na ndị ọdụ ụgwọ ọka ji agwọ ọ bụ na shu ya mebi emebi shu ya ka mebi emebi ife ka gị mgba nke o celebrate birthday. Inwe ego ime ya on your own fine, asọrọkwa gị na celebrate birthday ba thing ka ọ bụ. Inwe ego ime ya on your own you can do it, but stop disturbing others because nature is celebrating your birthday. Enwe ife a na-disturb people ọ bụ na your father ma your mother ma na mmadụ na-aya arụ na nke gị n'akụkụ gị ị ga-adọ you can disturb onye ọbụla nọ gị n'akụkụ. Even onye ife na-agafe agafe inwe ike kwụsị ọgaga ya okwa n'iwe biko arụ ọdọkọ ma mụ makwa m ihe gịnị that one be understandable. Ma na ị chọrọ ibido zụba afịa ya sị m mmadụ nwanne achọkwa m ịzụ afịa makwa m ịghọta onwe ife ma na ị chọrọ ịkwụ ụgwọ ụlọ na ife nwee ka o si dị bọtụ nke isi mmadụ nye gị ego gị ihe celebrate ebe ndị arụ adọrọ gị. Ife a bụ choice you decide to. Ife a bụrụ need, ife a bụ want. Ụlọ ngome celebrate kwa nke bụ kamgbe nne ji wee mụ sọsọ birthday nchete bụ ụmụ ife wanye ebe ndị a na-awado keki etubeghị n'ochie na-ada nke a
one night working in Australia. I'm what's in the birthday. What about 2021 or 2022 HTSM? That guy have ya. Some what I can't call celebrate your birthday. Someone in my day celebrate birthday. Some what I can't talk within 200,000. No online, now this is the same page I can knock it out with a guy may give away. Not all the 200,000. Or what could I come to call with yourself? On your way, I can't tell what you do, Frank. What to have a case you went on a live video, TPR the 200K. 1 cent a weapon from Diego. No online, the car when you're not online, TPR the home. Yan is able to Wakam, IJ winner. Oh, but some bed them or some be an only vote you go, you will go to when I see any book at them. But more on my own. Otu one knock it. It's not that I bed them, there was something in Jordan. I can't remember. I can't remember. Because I can't remember the game me. So should I now come and be disturbing people? I can't remember the game me. Who give me and John May, although I know you go can Jim and I'm on your name. So choice to bed them now, second mega see a call. Can't wig. I have to make a major. But can you get men what in a put in a Sunday money go wherever we just celebrate your birthday? What is? What is? On your banana, you go be celebrated bed than if you are so snap a coron. No, onya, I came with who onya would hope no, I have you. Fucha the odonya now. Which on your banana and the buy. Each celebrate your birthday, fine. Do it. Then what a cademania. Chero, come when you video kuno. Check and we video kuno. Abone no all the video. Mother go see Facebook adron, page mother on. What of him where I'm weapon? See my clothes, see this thief. I am well like that. Yeah, no sound dollar. Can I no sound dollar? This is how you people run. See, I am over there. Yes, you laugh at the guy. He says she go outside. You want to test clothes. This is how you people go around. Please, please. Oh, if you get that, no, said if I wine, Jenna chop on mother. Where you zero if I am wine, Jenna chop on mother, where you zero on your way, this guy you in front of your labor. The guy we need here if a boy movie the guest no be said as in sickle say. Fana walk now walk every day. So we can't go just look it up, go there we go talk. That be filled with him. On your may first send me a message. Come my shut down what I career. Only the help. Aqua gorum. The gears rude and shop, you need to get the gas on SS. Uzu was no SS, he can't put up. Is what you is weaver. But on your Zula person of SS, a possibility. I'm a non young shop. Up your candies, so I don't go over my boy cop or one and I'm what. Can if you are going young shop now? I want to gas on Diego. Or you put it is years. And if the gate will go map, no SS. Maybe all the quarter get all buggy the gum and name upon herself and I can't that if I didn't want no mass strength come mad. Sent Van I do better fetcher. I can't run a jaffa. We just would yak we wage here. And not those who have zoom image shop, open those who live at the street more new mafia. I can't bug the authority. I will even can on each other. I buy your. If you mean Jayo Governor suit, Abia State, Kamarga is where has in DSS, Fanata, for Guinea will you one DSS. Go can of female go more can whip Taroa. I was never a child maniac issue. Trouble when where Naya SS, Kemoroti is not support to every month. Obuguri 1,000 KN, Obuguri 500. Obuguri 1,000 naira every month to query an account. Those people are suffering. Fana tesi wa afu mana afufa bido dide amufa maro na afufa bido dide amufa
ama mmadụ one mune na ahịa ụdọ ọya wee marụ ka ọya si wee dị bad mgbe ọbụla fa na-aya ego mgbe ọbụla these people na-aya ego so ndị family fa dị oke and sọsọ ndị family fa dị oke ezigbo oke ga na-aya ọya dị otu ịfụfe ya na-ama mana ndị family fa na-adịrị oke ya na-ama enwe onye nke mma family ya dịchara kwa oke mgbe nwa mana nkịta nsogbu karịsị ya na-efọzi ya nkịta ya na-afụ dị ọya and mgbe ọbụla ibido fụba dị ọya na-arụ the person fụsibe dị ọya na-arụ ike ịma na ọwụwa erubego ife niile dị otu a dịcha ndị mmadụ na-atacha ụda afọ eburu ego jere ego keeki ka gbakọ ofu ebe ọ dị ka ife agabụ n'ụsọ mmenụ gbakọcha afọ akpọọ mmanya 500,000 3 million 2 million a na-anwụ onye nwụcha ọ na-ahịa ọ na-agba agbọ kpofusie dị ego mana ndị mmadụ na-ata ahụ asọkwa nga anwụ na mmanya ma ịkpata ego mana nwụọ na ị ga-ege eju ka ọ ya dị ịbụ na iji egote mmanya 1 million naira nwụcha ya gbofuchakwa ya ọ gaja na mma na igoro nke 300,000 nwụọ ya ọ dịghị n'afọ ma ụ na-agbakọzi ọnụ ntụwa na ego wee gote dị nke 1 million unu nwụọ ya ka unu yara igbofu ya people are suffering enwere some unnecessary waste of money na-adọrọ good ọ dịrọ good maka obodo a mụrụ anyị n'ime ya ndị be anyị mụ alapụ na o nwere ebe nchọ ije n'ụtụtụ ana m asị na ọ ga-adịrị anyị niile na mma ife akụ ife enwe ogologo ndụ na-arụ isi ike enyezina onye na-emebe ndị ego ọmụ akwụrụ onye chi imebe ndị ya ji ghọzụrụ ọ bụrụ nwere ego ya chefuo di bedde abụrụ emergency something ife ndị mmadụ ga na-aya ego bụ onye na-aya ọya onye mmadụ nwụrụ onye chere ego ya eju wee mee ife ife anya na-eme gbaa m na ọtụtụ n'ime fe anwụọ nanụ Chinedu ga-echọ onye ma na-aya sickle cell ọ bụrụ 1,000 or 500 naira or 2,000 na-enye every month ka bayi si wee dị njọ ominro na ị ga-ejekwuru onye a one-on-one ka gị na ya dị na mma bụrụ friend ma ọ ma na ị na-asọpọtụ ya enwere ike isi n'azụ nweta akaụntụ nọmba ya onye na-amadị na ọ gị na-enye ịchọ sef igboro POS ọ bụrụ every month ị nwere onye ọtụ na transfer ya dị those people are suffering ama m ndị na-aya ọya yara aghọta ife ndị a na-asọfa chegodi arụ na-aya gị na-anwụ ọgwụ ọ bụrụkwa ka ọya na-aya gị na n'ọjọọ ka ike wee na-adị gị bikọs ị nwere ọya ama na anọ adọ dị ọya ga-egbukwa gị etere igbe esere oche dị ọya wụba iyo a na-agbada ya ụfọdụ asị gị na onye ruo 21 years na otefu gị asị adị etofe ọ na-egbu ndị dị 40 years gbuo gị na 50 dependent ụdị ndị ị na-eri otu isi edote onwe gị anya wee determine ya ruo na ị ga-anọ ifiko medicine enwe onye dị 40 years the thing na-achị igbu nwee 50 years nwee 30 nwee 20 something o depend ndị family fa ji ezigbo ego na-anọta aka but at the end of the day ọ ga-akwatu gị mgbe ya chọgburu onwe ya maka ife adịve dị gị n'ọbara ọ bụrụ ife a na-agbapụ ọbara agbapụ ife a na-eme ọbara ọrụ jọsọ eredusuo ya adịkwa ọzọ ndị nke obere afọ n'ime arụ gị mgbe eredusuo ọbara gị wee tinye ọzọ ịma na emasị ga-echenji agbapụsị ọbara gbanye ọbara ọzọ ọbara abụrụ mmiri ọ mmiri kịta ọ bụrụ ife dị ka komkom a kịta enwe ike gbapụsịa mmiri niile dị n'ime ya fechaa ya wee gbanyekwa anọda one but woman body ịgbapụsịa mmadụ ọbara dị ya na ọnwụ so ka ịfụ na ọnwụ otu ahịa eredusu tụọ obere wee tinyekwa ọzọ bụ mee ya ọ na-aga ndị nke a na-apụ mana ndị nke ọfụ a na ndị nke ochie ka ya eme itikwa so family to go ozugbo kọrọpụtụkwa dị one so enwere otu esi eme ya no ife a na-eme eme ya otu a o tekikwa time before nke adị onye a na-alụ ewee tipịakwa nke ọfụ bata anụ ogbutukwa oge onye afọ metụkwa obere ọjọọ idetụkwa obere head before ogbutukwa nke a na ọ bụrụ na a na-ewepụcha ọbara niile wee tinyezi ya n'iwu a ọ bụrụ na ewepụ ọbara niile tinye n'iwu a na ọ ya aka mma but ọ dị possible what of obi na-apọmpụ ọbara nke ka fọrọ ebe a nkọ mgbe o ebido dokọbakọ uche ndị nke ọzọ ọ kọrọpụtụkwa dị awa n'ụlọ ọ ga-emetụ ogbutu oge ọnya mee ndị nwere ego na-eji anọtekarị aka test before marriage ọ bụrụ ndị before marriage before amụ what of ime mkpu ka a na-amụ ibe ebe si wee ka njụ unu ama na ndị ọcha amarụ nwanne na Europe enwe anyị na-eme test taa ndị mmadụ fụ nwaanyị na Europe atụ nwanne ndị mmadụ fụ nwaanyị na Europe atụ anyị ime
enwe onye na-eme test a n'Igbo ebe ndị mmadụ na-achọ ịmụ nwa nweta akwụkwọ ka ị na-agba mmadụ bịa mee test onye a megodi test asị na ọ bụ eze nwanne onye atụghị ime oke rọf ọdọkwa ahụ ọdọkwa fita ịmana n'obodo a na Germany afụrụbe m onye nwe ka leg ma ọ bụ ire na Germany afụtụbe m onye nwe ka leg ma ọ bụ ire na Germany amụrụ ala nwa ọbụna ndị nke nwe ka ebido n'ụtụtụ hazibedo ụkwụ ọbụna ndị nke nwe bụ ire ga-ahazibedo ụkwụ ọ fere arụ ka ite o buru ya n'ụkwụ a na-ahazite ya nwanne ndị ọcha agago fa amụrụ adị nene ọmana ama na nwa atụtụ na ọ ya enwe ụmụ kere ga ma ọ bụ ere ga ebido n'ụtụtụ bujuru ya dọkịta ma maka ya ebido n'ụtụtụ hazibedo ụkwụ mgbe ahụ nwa apịara mpe ahaziedo ụkwụ a na-ahazite mana ba ya nwere gọọmenti onye ọbụla taba afọ ka o si wee si ndị be anyị na masị na ọ ga-abara onye abara mma arapụ unu anyị adị mma abịa echi unu na-anya unu afọ na-arụ adọrọ peji anyị mana ya na-eme gbarụ nsogbu ọsọ mara ụdọ ebe ị na-eje mara ụdọ ife ị na-eri ọkacha ọ bụla iruwe na 40 years mara ụdọ ife na-aba gị ọnụ ka i wee bie ogologo ndụ ka onye ọbụla nọrụ 65 70 kịta na-asị ya ọ gbanịkwa 70 years ka a na-asị na mmadụ gbanị 69 years ka eji eje ezumike nka n'obodo a onye nwa na 70 years na baya asị na ọ gbanị our forefathers na-anọ 1 something na arụ aka sie efe ike kịta bụ onye fọziri 60 something na ọ na-asọ nwụrụ keke bụ mara ide na what are you waiting for again aya na-ekwu ife dị mma ịkọrọ akụkọ bịa onye na-akpọ this number from Berlin. Hello? Ndị be anyị mma arapụ unu ka emesịa nụ